Bridge dina kwa ebe ni o. Nchọkacha ha ka mkpote. Eno. Biko, asikwa anyị abịakwa ọzọ. Ebe anyị nọkịta bụ na Banner of Zion Hospital, maternity. Yes. Onye na-ekwu bụ Ozo Ementaemeimo, Prince Chukwubuzor dịka Akajiofor ndị Igbo niile. Anyị abatago na Banner of Zion Maternity Hospital nke dị na Rehab Center. So ihe anyị ji wee bịa maka ilebara anya ndị nọ n'ụlọ ọgwụ, ndị ọ discharge bụ mana ha enweghị ego ha ga-eji wee kwụọ ụgwọ hospital bill. Ọtụtụ n'ime ndị ụmụ Igbo nọ n'ụlọ ọgwụ taa bụ ndị ọ discharge chọrọ mana ha enweghị ego ha ga-eji kwụọ ụgwọ. Ụfọdụ bụ ndị ihe na-esiri ike, ụfọdụ enweghị ọnụ na-ekwuru ha, ụfọdụ enwekwanụ ọbara kọrọ ha n'arụ mana ha mara otu a ga-esi mee. Ọnya ka anyị ji na-asụ ụmụ Igbo niile na ọkwa ijikọta aka ọnụ nye ọma gịrị ọgbala anyị ofufe ka anyị napụta ụmụnne anyị, napụta ụmụafọ Igbo bụ ndị nọ n'ụlọ ọgwụ, at least ka ha na be ha soro anyị wee gbaa ya bụ ekeresimesi, gbaa krismas a wee ṅụrịkwanụ karịa na ụfọdụ n'ime ha nọ n'ụlọ ọgwụ nọrọ ebe dị iche iche na-ata afụfụ. Mba, anyị asị na Akajiofor Igbo niile Ozo Ementaemeimo Prince Chukwubuzor wee sị na ọ ga-aga na hospitals dị iche iche ka ọ gaa visitation wee fụ ndị na-enweghị onye inye aka ka anyị nwee ike mara ụzọ anyị ga-esi wee gara ha aka. Ugbu a anyị nọ na ebe na-aza Banner of Zion Maternity Hospital nke dị na Rehab Center Emene Enugu. Ọ ga-adịrị anyị na mma. Ngwa keep on, you will still see more. Ka anyị na-agakwa n'ubi ka je n'aka. Okay, no abene. Ndị nke dị. Just over. Oh, Chukwuemeka. Okay, that woman is saying, "Oh, me check it and go over." Chukwu family, Chinonso. Chinonso. Oh yeah. Oh, leba. Make one making colleagues. Make it all card.
Mbah, ihe anyị na-eme bụ ndị ọ dị sure na maybe na ha dịrọ capable to pay. So now 1, 2, 3, 4. Kedu ndị ụlọ bụ ndị na-adịrọ capable n'ebe anyị? Ama na ha nche ya na-eche izu ụkwụ ọyịkọ anyị kwuru ka onye na-adịrọ capable onye na anyị na-eme ka ịkọ 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50, 51, 52, 53, 54, 55, 56, 57, 58, 59, 60, 61, 62, 63, 64, 65, 66, 67, 68, 69, 70, 71, 72, 73, 74, 75, 76, 77, 78, 79, 80, 81, 82, 83, 84, 85, 86, 87, 88, 89, 90, 91, 92, 93, 94, 95, 96, 97, 98, 99, 100, 101, 102, 103, 104, 105, 106, 107, 108, 109, 110, 111, 112, 113, 114, 115, 116, 117, 118, 119, 120, 121,
Yes. Yeah, only get 26. Okay? 1, 2, 3. I gotta go now. Okay. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30. I get 30,000. Onye ka 120, onye 150, onye 30 bịa for 120. Onwe ka site n'ike nke Chineke, ọ chukwu ka ihe niile dị n'aka. Uche ya ka ga-eme. O nwere hospital anyị kwụfọdụrụ ụgwọ ka m nọọsụ ebe ahụ. A na-aga? Ọ dị mma. Unu bịa n'anya ụmụafọ Igbo. Ụmụ onye nke na-aza gịnị? Kpọrọ m afọ abụọ niile. O nwere onye nke na-aza Chukwu chi nọ nso m, and site n'ike nke Chineke bill ya bụ 28,000, and Akajiofor Igbo sị mba na ọ ga-ekele eme nke na-aza gịnị
Juliet biri nke 26,000 and anya akwụkwọ ụgwọ nke ya ọfọ baby bill, okay? 25,000 ọkwụgwọ nke ya and nke ụbọchị Margaret, okay? Nke ụbọchị Margaret site n'ike nke Chineke nke ya nwa bụ 150,000 and anyị akwụọla 30,000 na nke ya of 420,000. Ọ Chukwu ka ihe niile dị n'aka site n'ike nke Chineke. Ọ bụrụ na Chukwu oke abịa masị na ya bụ nwata nwaanyị ga-esi n'aka anyị pụọ, mana ọ ga-esi n'aka anyị.